Hi guys, it's your girl Dima Art and Craft. Today we are right at Enugu Ezike, the almighty Enugu Ezike, the main Enugu Ezike, and I'm here with my elders from Enugu Ezike Ogurute to discuss about Enugu Ezike tradition and the Nna. So they will introduce themselves to us and we'll move on. So wherever you are, just don't forget to follow my page on Instagram, Facebook, YouTube at Dima Art and Craft, so that you don't miss any of our video. So follow us. Let's go there. So my code is buying there. Asuburu super asuma no buy. So now you be done. Munuko manu ndone kriani iheji like hago iheji marago akwa ma akwa maka gbasara umenala Enugu Ezike no bia buy nombe ke ya bi he shemegegu. So you beji marago Enugu Ezike ya bi he no bia no nwanya abu maka umenala Enugu Ezike gbasara na Enugu Ezike diche no Ogurute. Ogurute ezo chugwoji bu Ogurute. Nkpeto be head. Okay. No. Nkpeto. Nkpeto. Mero Ogurute. Okay. Ya bi obodi Igboku. Okay. Mono biara mono mara ihe obodo Igboku amne ka culture he obo culture he bo no ka. Yeah, bo. Culture abogo omenala he. Imana njuma ya me mara. Yeah, bo. Doi. Una bedogon ne na maganaju mo ko Ogurute ezo chugwoji okoya nkpuna to na to bu mbokoya ya beji mara gni okoya Ogurute anya no Ogurute ezocha biko ije unu biar amaka ma buru ijudo na asunu no m Ogurute bu no biar na funu bia no Ogurute nem no nwom bu nwonshi Ogurute omu onu tonato umo ulo no Ogurute umida so ni heji maram ube no beni bu Dominic onu bu nwonshi Ogurute daro ni beji mara gni Ogurute ndị baye Klemun mo bo nkpozu Ogurute nkpozu bụ like eneje n'onyishi oje no ho obodo ozu ba dare ne ha bo meri ha arụ n'obodo denitin no mu neje zie no obodo chọrọ ofia no we shidi na shege na ejekure. So obodo zoom njere beyeze and egbu anaha no be mu jeze si anobodo chọrọ ọfụ obi ihe oji oji abịa were oji obi ihe oji mmanya nze no ya were ihe dị anya abịa ya bụ ihe mu ji nọ mbe Mohammed nna m so mu jire ma asha anyị na-agba ma obodo kpona atọ m be wotere anyị ma njere ozi Eklemuno. Yes. Ogurute. Ezocha. Ogurute. Nwonshi. Okoya. Mpoz. My secretary. My able lady. Eklemu. Thank you, sir. They are crew members. I had a machine. Ne ham no mumbo. Asema Christopher. Mobo Secretary General. Ogurute ile mbude kwa ihe ase mude no boyish dem dede ihe ade ku no boyish dem dede nde gbo nke mane is no home na sign ya edeko mu kaga se edele mbom kase mu kayi ku de edeko mu no ke ku dem dede edeko nka ka de edeko nka ka de no ka ka de dem dede so ekorombu ode no boyish ihe kutere mana kikpe mana ha no be yikte bane dem ga mana he onyam highly kwenda home ta ile ya korum secretary ana za mashi mana yonu ga eza mashi ginendo tugi na unji like nji ekpere ayi ka Ogurute direg olungweti won choka no bugaji na ya za mashi anya dara lekan dara tansas
ihe ọbịa bụ anyị ji nọrọ n'ọnwa mbe bụ mmemme ndị ga-amaghị mara na-enweghị ụmụchi na-esolite ga-amaghị ihe gbasara nsọ ya bụ ogburute onye ọmụ ndị ga-anọgọ n'ụlọ nwere ike ndị amụgburu n'obodo oyibo obodo ọzọ bụ ga-eso edego ndị nna ha ga-akọwa adịgo nwere ike onye ọmụ kiriko n'ọfụma ọsọ ha na-amụtakwa ihe ọ ga-adara na ya bụ ihe ọbịa bụ anyị na-akụzi ndị ga-amaghị ya ndị a na-alụta ga-amagụ onye ọmụ mara ihe gbasara n'ọbụghị ịbịa n'obodo asị gị na nsọ ọdụ ị gataba mmeri ha sị gị emeli ma ime ama nwere ihe a ji eme gị mgbe ndị ọgaranya su kemgbe a na mmeri ọ ga-agụ ga-abịa arụ ya bụ nsọ tụ n'ọbịa bụ anyị nọ ma abụ ihe nta bụ maka ihe gbasara nna na-eji ụmụ nwanyị ya bụ ihe nwa m ka ị mere ọfụma anya ị mere ọfụma ihe na-amaghị na-ajụ ma ọ mụta abịa n'ala ogwurute ihe ogwurute na-asọ apayaka ogwurute na-asọ nsọ amashi ma ọ bụrụ na ị na-edobe nsọ ogwurute n'ihe ya ọgwụ ya a na-asọ enweghọcha na-azọ ọrịa gị tị nọdụgo obodo oyibo nọ na-azọ gị ma ọ bụrụ na ị ga-edobe nsọ ahụ n'ọbụ ije sansa n'okwu agwụ ogwurute na-asọ nsọ amashi ọdụ na agbụrụ anyị tonye balụ mmadụ ị na-asọ nsọ ọmụ n'ebe ejigo ọmụ nwa ogwurute abụla nwa ogwurute ị na-aweshi n'onye ka ọzọ anaghị ekwu inu gị n'okwu ire nu gị ndị nna ọgbọ m na-asị ọ na-aweshi ogbeshi fụta ọ pụta ọsị ala mgbe oyibo mere kwa bụ yikasị ala ka mgbe oyibo mere kwa ogbo mere eshi ọ pụta ọsị ala ọ bụrụ na nwere ihe ọ na-agwa ọgwụ ara mgbe m na oyibo mekwa fụta mashin bafuru ọ bụ na osi n'ebe tụrụ mfụ ji anụ ma oyi legakwa ma onye nfụ nọ n'ụlọ ka agaghị ọ bụ na-eshi na-aweshi iyi gekwe fụtarị ga-abụ onye ra dịga na osu abada abịa m na abada mfe osu n'oge yime agan agaba anyị na-ekie n'ebe anyị n'oge yime agan ha mfe oyi agan fa na o kwesịrị ọsọ ene ala olebe ijekọ ọkama ọ bụrụ na onye majilagama na ya sịga na ekora kpọchite m ụzọ meji anọga n'ibe bakụmana ya ka kpọkpọkpọkpọ n'oge ka ogo ụzọ ma ekwe iko n'ego ma ọ na ọlaba ama ya bụ osonese ogwurute naanị fi na-aka ka n'oge ikore ka n'ebe kpọkpọkpọkpọ kore kpọkpọkpọ nọọsụ ka ọgụ ọ bụ onye megị bụ onye ọ bụrụ onye nwa na-eba ọza ma ọ bụrụ na ọ bụ onye ke n'aka ha n'okwu iko gị ọ bụrụ nwanne chijie nwanne chijie nọ ya ekwu ine nne ya na nwanne chijie asọkọ ma ya na nwa na-achị onye ke asọkọ gị ọ bụrụ na ọ bụ onye ọzọ ya na ha na-eshi gị ma ha bụ nwanne chijie na ihe na-asọ abịakwa mmanụ nwaanyị lejere ji na mba maọbụ na nwaanyị na-alụ nwaanyị nne anyị anaghị ekpogo onye ọmụkwụ n'udu na ifuru ọnya n'ikpogoro onye ọmụkwụ ọ na-aka enera o nwego deshọn anaghị ebie ya bụ ogiri kwaba ikpogokwu bụ ọra nwunye ene okpogokwu bụ na ire nwunye ene ya bụ onye ke bụ onye lugwezi ka a na-ara nwunye ọra ka nwunye ene mete nwaanyị lụrụ ji je na mba arakogo onye ka ọzọ n'ọra m onye ka ọzọ o nweghị shọn anaghị ebie ene ozugbo ọnwanye ahụ ọ na-abụgote gari ọma na-ekie onoso na ọ bụ yellow fever ba na-ekie o buteni gị ọ bụ ịba yellow fever o buteni gị o nweghị ude shọn anaghị ebu abata ọ bata ha nụfa ọ bịa n'era gbonyọm ọdọrọ adọga n'aka onye ya na-aji kwuru onwe ha nwa mgbamgbam he nnọọ ya bụ omenala anyị dị n'iche na ene ịnọdụgaba ejigo ọmụ
ni wo ko ge goja la no nwa na ga nchi mo wo memi ihe n'ebe na i wore go wo naga nwa na nchi nwa na ga nchi no na eji chekwe ma kporo temi na ma wata do onye nye anala n'elugwe ezike wore go naga nwa na n'ogurute n'ogurute no bu elugwe ezike onye bụ ogurute be m na gwa ga anya na bịa na eke omenala elugwe ezike na eji ama ka olugwe ezike n'ogurute dochu goji ni wo ge go ya na nwa na ga nchi naga nwa na nchi ego mo wo lare mejiga mago no bụ jigama abịa n'one onye ma anyị were ne eshiji ne onyom akpọ ya na eshiji ne o gbaje n'ụlọ ọgwụ gbaje mgbanụ me asobe deposit edego eweta edego ana ndị ụlọ ọgwụ fọrọ bebe asị igbote edego tobe bide biledo onye eshiji aka me nọmba ji ya aga ọja te ego nụ no mechoro ọkpọ ji esi ya na-ekwe bụ ọdụ ka ọ bụ ne ọ ga-agụ me nọm ji zara ya no tokwa abịa n'onufe ifugo na onufe bụ emergency nwa mega emegbo mega agwa maji gosi ya na awo jere ego dị anya ịma na onwere ya na-akpọ awọ onwere ihe onubu ndị oyibo amaghị awọ ya bụ wayo ha rụrụ gbagoro wayo na ya bụ awọ ọ bụ na iwe ọma awọ were ego ji n'ebe a na-aga mega bụ n'ebe ji na ndị shiba na ji ya bụ ogiri kwaba ha bụ ogiri kwaba mani gwa mama jigi na egwa majigi ne o nsogbu adịghị na ejiga mamara ego na epindele na ete yon ihe na o mamara nke na ejiko o ji go ọzọ ma ọ na-egwa majigi ị na-agwa gị nọ na ejigi Come na nyenye gị na ya bụ na even like before ni na-ewoje that such man o nwere amount onye ọmụ ji anaghị like na ebe na ibube eji o nwere ike ọsọ gị ga karịa 5,000 gị mee ka amara ababi na water no dey nyeriri gị amount of karịma na family iji donate be papa na abụrụ na family nke ọsọ gị na ọ bụ na donate ego karịa 5,000 gị mee ka amara ma ọ had discuss aka isi for the money mane ihe na gị no bụ iji emechere the money ịbịata no the wrong ama m na water mane mgbanụ fu ọ lọtara gị na anọ bụ je ka gwa gị na ọmụna ga-enyekwa ndị bụ na ego gị ana ọ bụghị ihe ile mgbọ na ala tilekọ ọnụ nwaanyị be ha nya baị ni okonu na-abịa gwakpo onye anyị na-agwa onye ọmụ ihe na-asọ n'ebe anyị ta anyị je ya lụta ndị ụgbọ na-ebukwe n'ebe anyị ya ndị awụrụ aka na-ebu n'ebe anyị like ka isi ikwu gbasara that day ivri mmanya bịa na ịchọrọ ịlụ nwaanyị like na ọmụ amụrụ gị ama evinye gị mmanya gọma ọhọ si gị na-ekwe ji gị ndị ukwu ndị be ya igbelu nu ndị obutu na-eyi igbelu nu na-elekwa ebe enyi evileta ele zuso enya ọ bụrụ na ọ bụ ọkada be ji gị na-agba sore hom ma onye lezuso be abịa bara ara gị nọ na-eyi up and down every day ije soro eji agbama meeting ndị lezuso mekete na ọkada be ji gị na-agba nọ na-ebufe onye na ọnọdụ gị adịghị onye na leba anyị amami na wata so no bụ mara ha according to ha like ya kwa mere like na ọkada afọ na-agba ọnwụrụ ọdụrụ believe na ọgaga nọ na ọkada ma ibe eji alịrị ji onye ọkada ji agbara meeting ndị lezus no me affect ya mgbe ebe anyị na-enwere egwu problem n'ebe anyị ịghọta so ọ bụrụ ejighị na-enye nkwu esole ndị na-anya private car jeje ya agba meeting mata ekpe ndị afọ ndị na-enye nkwu ji agba ma ọ bụ ugwu gị na ọrụ nsọ ala anyị please follow me on all my social media platforms Adima Arts and Crafts, Facebook, Instagram, and don't forget to subscribe to my YouTube channel, TikTok. Please subscribe for your girl, like support your girl. Send star, you know, go hard it to do. Just do and like as I talk, just do and it go make sense. Thank you, thank you. All right, cha cha. Dark and lovely, art is beautiful. Culture is a statement. It defines our people. In my arts and craft, we capture nations, alluring beauty, dark and lovely. Art is beautiful.